onye Igbo enweghịkwa onye na-enyere ya aka. Onye Igbo ihe niile o ji chọọ ịwụ mmadụ o bu ya bịa ụwa. Ịhụ hala onye Igbo ka ọ batara, head office ya nọ ya n'isi. Kwa ịmụta a na-akpọ head office, ọ nọ ya n'isi. Onye m ga-asịwụ nna m ukwu, onye m si n'aka ya rigote nwetawezie nna ukwu ndị ọzọ, ọ nọrọzi ndụ kịta, ọnwụgo, Maazị Chike Egbujie. O nwekwe ndị ọzọ dịka Maazị Chika Ọkpala Chizebudaya. So gbaa ka m matacha ọtụtụ ndị dịka Jegede ha na Atị ha, ọwụla dị nke m owu a ị na-ekwu okwu ya, akwụkwọ onye na-eso edere ha mgbe ahụ. Mmadụ dịkwa ka Chief Pete Edochie. Mmechi ha na school na Friday agawala m Enugu na-agara ha ozi, na-elekwenụ otu ha na-esi eme. Ndị ahụ ndị tinyere aka hazie m, gọọkwara m ọfọ ka ọ dịrị m na mma. Onye mgbe ụfọdụ m na-eme mmemme ga-ehụ ha ka ha ga-abịa. Ọhaneze ndị ọma ndị m ji aba ekele m unu. Aha m bụ Uche Ogbuagu. Ọtụtụ ndị ma na-akpọkwa m Uche Chukwu ga-eme Ogbuagu. Abụ m onye Amị Akabọ Ikeduru nke nọ na Imo State, Nigeria. Ọ bụ na onye ọbụla ga-aga be ha. Achọghị m ịbịa chetawere gị ụfọdụ ihe ndị a na-eme ndị Igbo na mba dị iche iche. Mana ọ bụrụ na ị nọrọ be gị ama mma nwa mmadụ ọ ga-emeli gị ụdị ihe ndị ahụ. So onye m ji sị na o rule mgbe Igbo ga-ebido kpọwa onwe ha okusa. Ịgbakwana ndị nne na nna ụfọdụ na-abịa na chọọchị na-abịa atụ mma mma na Chineke mere. Anụla m nwaanyị bịara atọ mma mana Chineke nyere nwa ya aka o mete yahoo n'ego. Di ya atakanyere sị ya yahoo plus. Ya sị ewo yahoo plus. N'ihi na onye mbụ nara m CD kaseti masta mgbe ahụ ka ọ gaa lee ma ọ ga-aga ahịa, bịazi dọbụ waya na-ere ịmagodo ndị a na-ebugharị. Iti na-ebidozi gawa ahịa, m gaa na ya dị ebe obi asị na ọ kwapụla. Ebe Chineke lechara onye dịka m, cheta m, gọzie m site n'ebe a na-ekpofu ahịhịa, bulie m bụ nwa ogbenye elu, mee ka mụ na ndị amadi ụwa rikọwa ahịa. Mana arịọ ụmụnne m, biko nụnụ ka anyị were ya nwayọọ. Ebe onye ọsọ ruru, onye jikwa ije ga-eru ya. Ị ga-ahụ graduate ya pụta sụọ bekee otu ntị atam onye ntị otu ka na-achaghị English ka kukumba. Hey Oga, I came to your house yesterday, you didn't dey. Ndị anyị tụrụ na vote atụtụrụ educational system anyị laa ya n'iyi. Maka why? Ụmụ ha anọghị n'ohe agaga skuulu nọ. Anọtụ mgbe ụfọdụ ha akpalie ndị nkụzi. Ị ga-akụ mmadụ ihe si ya ebekwala akwa. Olee otu isi epushi mmadụ aka si ya erikwala ebelebe ma ọ ya adakwala ada? Onye nkụzi iwe iwe gbaa strike, kama ị ga-arịọ ya ga-ewere ntụrụ ezigbo kii jee gbachie geeti skuulu, were aka ịkpa tụfuo ya ebere gị mma, kụpụ ntị ọ gbasakwara gị. Were uwezi oge elekshọn agbape dị skuulu, ikekwe atụcha